so nne gị ukwu a gị na ya bi ugbu a ma ọ ma ị ga gị na ya bi ugbu a o mere gị gịnị onwe ihe ọjọọ mere gị onwe ihe ọjọọ mere gị ọkwa na o riri nri ugbu a nwụọ ọkwa na o tiri gị nri a itinyere poison a ọ bụkwa na o riri ya onye ga-azụwa gị na skuul ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala otu nwata nwaanyị bụ onye buru ọta apịapịa nke ama dịka sniper wee ghanyere nne ya ukwu bụ onye nke obi na be ya na nri osikapa. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara ebe ndị chọpụtara ya bụ ajọ agwa nke nwata ahụ kpara jidere ya ma na-agba ya ajụjụ ọnụ. Dee ka ya bụ nwata siri wee kwuo mgbe a jụrụ ya ihe nne ya ukwu ahụ mere ya nke kpatara o ji wee chọọ iwepụ ndụ ya. Ọ zara sị na o nweghị ihe ọbụla ya bụ nwaanyị mere ya, kama na o nwere otu nwoke bụ onye nke na-abịawa agwa ya okwu mgbe ọbụla ya na-ehi ụra, na ọ bụ nwoke ahụ gwara ya ya tinyere ya bụ nwaanyị ọta apịapịa na nri. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Precious Okume, are you from where? You onye ebe? Ebe ọ n'ikwu anọ? Nchọrọ oloko. Ga ihe ibu n'aka ebe ahụ. Open your mouth and talk. Ka ihe ibu. Nri gịrị nwe ihe ahụ. Rice. Onye shiri rice a? Mọmị gị. Aha mọmị gị gịnị? Open up your mouth and talk. Mrs. Stella ihe a na-achọ. Ka ihe iti na nri a? Sniper. Mepee n'ọnụ gị ọfụma na-ekwu okwu. Ịsọ gịnị? Sniper. Onye nye gị de sniper? Ihe na toilet unu. Ka onye gwara gị sị gị tinye sniper na nri a? Ị na-ehi ụra were nwoke na-akpara gị okwu. Ọsa ahụ ya gịnị? Ọsa ahụ ya gịnị? Ọsa ahụ ya gịnị? Aka esi na aha ya ọ ijere. Ugbu a na-emazighị aha ya. Ese gịnị isi aha ya ọ gịnị? So get it is sniper dị nri. Ka ma ọmị gị rie ka ọ nwụọ. Ka nwaanyị gị na ya bi rie nwụọ. Ka nwaanyị gị na ya bi ka o rie nwụọ. Hey, Jesus Christ of Nazareth. Ka o rie ka ọ dị ndụ. O rie ya ka ọ dị ndụ, o rie ya ka ọ nwụọ. Kee ihe ebu gị n'obi ji tii ya poison. Okay, nwoke asị gị tii ya poison. Mana isi emaghị aha ya. Oke ọ wụsị ka iti ya poison. Ka nwoke asị gị tii ya poison. Ka o rie ka ọ dị ndụ ka o rie ka ọ dị ndụ. Nsogbu adị anyị anụgo. Yes, anyị anụ na ihe kwuru. Otu o si dị kịta na aha skuul ị na-aga, aha skuul gị ọ gịnị? Asị gị rie nri ugbu ị ga-eri ya. Asị gị rie nri ị ga-eri ya. Asị gị rie nri ị ga-eri ya. Why? Ị ga-eri nri asị gị rie ya. Isi mba. Gị ma ị ga-eri ya. Gị ma ị ga-eri ya. Tụsa dị ya. Anya mere ị ga-eri ya. Anya ma ị ga-eri ya. Obere ị dafọ ole? 12 years. Onye nyekwara gị tụsa? Onye kwe tinyere ya na nri a? Gụwa tinyere ya na nri a. God of many wonders. So nne gị ukwu a gị na ya bi ugbu a ma ọ ma ị ga gị na ya bi ugbu a o mere gị gịnị? Onwe ihe ọjọọ mere gị? Onwe ihe ọjọọ mere gị? Ọkwa na o riri nri ugbu a nwụọ. Ọkwa na o tiri gị nri a itinyere poison a ọ bụkwa na o riri ya onye ga-azụwa gị na skuul? O rejistala gị for first term now. Second term onye ga-akwụrụ gị school fee? Gị gafezie ebe ọzọ gị na onye ọzọ agabiri.
ọ gị gazie gị na onye ọzọ agabiri tell me Gbapọ nnukwu okwu. how Jesus Christ of Nazareth Akimi were obi ọjọọ. Akimi were obi ọjọọ. Akimi were obi ọjọọ. So why did Kịta now, a ga-eme gị hand over to law enforcement to ndị uwe ojii. From aka ndị uwe ojii, ị ga-ekpozi onye a nyere gị tọsa sniper i were tinarị nne gị ukwu. And from here now, ndị uwe ojii ga-aga village unu. Isi village unu ebe? Elebe ọnikwa anọ? Nchara oloko. Ugbu a na m ga-eteke gị from here now to Nchara oloko. I'm going to get your people arrested till you confess properly. You hear me? School in aga school gị. School gị gịnị? Ibeku High School. Ka class ị nọ? JS1. N'ibeku High School. JS1 gịnị? JS1A. M ga-akpọ gị gakwa school. Ga-emekwa gị exposed to ụmụ school unu ka ha mara the kind of human being ewu. Akọ ga-adị mgbe otu ahụ. Ọha ga-eme. Ndewo. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, ihe ị na-eche na ọ ga-abụ ihe kpatara ya bụ ajọ agwa nke nwatakịrị akpara. Ị na-eche na ọ bụ ajọ obi nke ya bụ nwa bụ wepụta ụwa, ka ị na-eche na o nwere onye dunyere ya bụ ọrụ nke ọ rụrụ, ka ị na-echekwanụ na ọ ga-abụ na ya bụ nwata na-agabiga ihe dịka mmegbu na aka ya bụ nwaanyị nke obi na be ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.